Ụbọchị malụ onye ọbụla mma. Ọtụtụ mgbe ka ọ ga-abụ ụmụ nwanyị anyị ndị ọrụ malụ gaa afa nwere ike na-akọwatalụ ha na enyelu ha ọfọ n'aka. Unu mana ekwuteghakwa ife gbasalụ ọfọ anụnwa, ọtụtụ ndị anaghị aghọta ya. Eziokwu na ụfọdụ na mpaghara ala Igbo anyị na nwaanyị anaghị eme ife gbasalụ ife dị n'ọfọ ụfọdụ ndị dị iche iche. Chetakwanụ na m kwuru ọfọ ụfọdụ ndị dị iche iche, ife dịka ọfọ mmụọ, ọfọ ndị ichie wee dịrịzịa gaba bụ ọfọ ndị nwaanyị na-ekwesịghị ime ife dị na ya. Mana ọ na-abụ aga n'afa oge ụfọdụ maọbụ mgbe ncha, afa nwere ike na-akọwatalụ ya bụ nwaanyị jelu n'afa ịjụ ese ka ọ mara ife na-eme ndụ ya, na ndị ichie maọbụ na ndị nna ya ha kparị ya ọfọ n'aka. Ya bụ nwata nwaanyị maọbụ ụmụ nwoke ndị gbara ya okirikiri nwere ike ha nọrọ n'ife mgbagwoju anya maọbụ ife nghọtafio. Kedụkwa ka ndị ichie maọbụ ndị nna ha ga-esi kpanye onye dị etu a bụ nwata nwaanyị ọfọ n'aka? Ngwa gee ntị. Ọ bụrụ na ijenugo n'afa ụdị ife a wee pụta n'afa gị, a na-agwa gị na ndị ichie kpanyelu gị ọfọ n'aka, andị na mpaghara ebe isi pụta nwaanyị anaghị eme ife dị n'ọfọ ndị ichie. Ya gbagwojizina gị anya. Ife ị kwesịrị ime ma ọ bụrụ na ụdị ife adụ n'akụkụ gị bụ ka ị marụ na ịbụ nwa bịara ụwa ịzọ ndụ, andị na ife a na-agwa gị abụrụ gị jee ka i buru ọfọ ndị ichie, na ife a na-akọwatalụ gị bụ gị na ngwurube nna gị ka ị ma na o nwere ọnọdụ edebelu gị ịzọ ndụ. Ọnọdụ ahụ edebelu gị ịzọ ndụ abụghọkwa na ị ga-esi na ngwurube nna gị wepụ. Ọnọdụ ahụ edebelu gị ịzọ ndụ bụ na enyelu gị ọfọ ikike ịzọ ndụ. Ka a ga-esizi wee kpanye gị ọfọ ahụ n'aka? Ọ bụrụ na ị naruo na mbalabe nna gị, ijekwurie nna gị ma ọ bụrụ na nna gị ka nọ ndụ. Mana ọ bụrụ na nna gị anọghọzi ndụ, ijekwurie onye nọzi ọdụ dịka nna na ya bụ mbala maọbụ na ezinụlọ. Ikekwe ọ bụrụ diọkpala nne gị, ma ọ bụrụ na diọkpala nne gị ma ife a na-eme n'ebe ọ dị n'ife gbasalụ ọdịnala. Ọ bụrụ na anụrụ nne gị nwaanyị ebụọ maọbụ ịtọ na ngwuru, ije chọbịa onye nọzi ọnọdụ dịka diọkpala nna gị na ngwuru ahụ, ma ọ bụrụ na nna gị nya na achọgo nna gị na nna gị anọghọzịa, ijekwa onye nọzi ọdụ ka nna. Maka na ọ bụrụ na achọ nna na ngwuru anọghọzi, na o nwere na diọkpala ya na-anọchi anya ngwuru ahụ dịka diọkpala nna. Ọ bụrụkwanụ na nwanne nna gị ka bụ ọfọ, na ụnụ ka na-emekọrịta ife dịka ezinụlọ ji ofu obi aga, ụnụ ma ife gbasara ezinụlọ, ijekwube ya bụ nwanne nna gị ahụ ọ bụ ya ka bụ ọfọ ndị ichie. Iruo oke na ọrụ ọdụrụ onye ahụ nọzi ọdụ ka nna na ngwuru ahụ bụ ọsachata ọfọ. Ọ bụrụ na okenye kama ife a na-ekwu, o je chọbịa n'ukwu ọfọ ebe ọfọ nọ, jeta ụta ọfọ, mee emume ka esi atụ ụtọ ọfọ. Maka na ije na ụkwụ ọfọ jeta ụtọ ọfọ nwere emume a ga-eme wee tụ ụtọ ọfọ. Ya bụ emume eriju ha afọ, ma nọọ ife miri emi ma dị oke mkpa ka ọgwụ. O weta ọfọ ahụ nata, ọ jụcha anya bụ ọfọ, saa anya bụ ọfọ ka esi asa ọfọ. O nwere usoro kwesịrị ka esi saa ọfọ, wake nya bụ ọfọ ewee dị ile. Ọ naghị abụ ịtụ ụta ha kwa osisi ọfọ iwelu gị emebe ife. Mba, enwere usoro dị iche iche ị ga-ezi wee saa anya bụ ọfọ, wakee ye nya bụ ọfọ ewee mee gịnị, ewee dị ile. Mgbe ahụ osizie n'osisi kpọrọ nkụ pụọ, banye n'ife dị ile eji arụ ọrụ. Ya bụ okenye maọbụ aka ahụ nọzi dịka nna na ngwuru, ọ nata saa anya bụ ọfọ, wakee nya bụ ọfọ, nke ndị oyibo na-akpọ activation. Ọ bụrụ na ọ wakecha anya, o mee gịnị, ọ gụọlụgo ngụgụ ị ga-eji. O nwere ife a na-akpọ ngụgụ, maka na aka ọbụla na-analụ analụ nwere ife ị ga-eji wee nalụ ya bụ ife ị chọrọ ịnalụ. Ikekwe ọsị gị weta otu oke ọkpa ọkụkọ, maọbụ ọsị gị weta otu nnekwu, maọbụ ọsị gị weta nzu na edo. Ọ dị ka onye nọ na ngwuru ahụ si wee nọ. O weta o wee were ọfọ ahụ wee kpa gị n'aka, si gị nwa m ngwa na-enye nga ọfọ n'ụbọchị taa, were eme gịnị, jee ka ije zọọ ndụ, were eme gịnị, jee nọọ ikike m na-enye gị ka ị wee lụọ ọrụ. Ọfọ a ka ị ga-eji jee oru, jee Igbo, wee zọọ ndụ dị iche iche. Ka ọ ha kene m otu a n'ọnụ, maka na ndị be anyị si na ekwu na anụ ha anụ mekwalụ n'ọnụ. Ka anyị kedobe etu a. Ada Ndị Gboo bụ afa. Ma ọ bụrụ na ị nwee ajụjụ, jee na Igbo ozi eji ezisa ozi ka ịjụọ m ajụjụ. Ịjụọ inwe ndidi, mgbe ọbụla mbata m ga-aza gị ajụjụ. Ka emesịanụ. Ndị